Udo, Udo. This is the Master Prophet Young Joshua Yawins, the wicked one of the Biafran people, Biafran spiritual leader. The prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ndị Igbo ya dịrị unu na mma. Ekelene m unu. Ebe ọbụla unu nọ, Chukwu gozie unu. Ala na-agbaghara aghara. Ala Igbo na-agbaghara aghara. Kamgbe nne m kwara mmụọ m, ahụbe m an awakened one n'ala Igbo before. Ihe anyị na-anụ na Chukwu na Chukwu na ọ ya kere Jesus Christ. Ọ ihe anyị na-anụ kamgbe nne kwara mmụọ m. Ọ ihe akụziri anyị na skuul. Ọ ihe akụziri anyị na skuul niile a gara na ọ Chukwu mụrụ Jesus Christ. Na Chukwu na ọ ya kere ụwa. Na Chukwu akpọta ọkpara ya wụ Jesus Christ. Ihe ọ naanị ihe anyị ma. But ekelene m Chukwu, ekelene m Chukwu ndị Igbo. Mmụọ nọ n'ala nna m kpọlitere the awakened one. The awakened one ahụna the behind of the pine tapa. And ugbu a ahụna m ike dị ochi. Ihe dị ochi na-akụ a na-atọzi ụtọ. Ihe dị ochi na-akụ a na-atọzi ụtọ. Because I have been awakened. I have been awakened. And I say, onye tetere n'ụra ya akpọtakwa ụmụnna ya. Onye anyị nọ n'ime ya n'ụbọchị taa. Tupu na-ekwu onye ndị m chiri ikwu, o nwere ihe mere n'ala Igbo some few days ago. Ihe gbawara m obi, ihe my first time ịhụ that guy. Ama onye a na-akpọ Junior Pope, a na-akpọ ya Junior Pope ka Younger Pope. I didn't know him before because I'm not watching Lollywood. Ihe a na-epromote rubbish, arụ. Ihe Lollywood n'ala Igbo na-epromote foreign religion, Christianity, the agenda of the slave masters, ọ arụ ka ha na-epromote n'ala Igbo anyị. Ala Igbo gburugburu arụ ka ndị Lollywood na-epromote. Na ya hụ picture ụmụ ya. Ụmụ ya dị asa. Otu o ji dress ya good. Ya na ụmụ ya dress ya ha ama mma. Ihe agbawa m obi. Yesterday ka m bịara bịa leba anya n'ihe mere. Nna ajụsị, ele ihe mere this guy? Ha na-akọwara n'anyị na ha gara jeji shoot movie. Ha gara jeji shoot movie na mmiri. Ihe ruo na mmiri, awụ egrementi nga the boy na-asị, enwere m ụmụ atọ m ga-azụ ha Jizọs. An idiot gara n'ime mmiri. Mmiri wee different power na-achị n'ime mmiri. Ya na-achị n'ime mmiri mmụọ mmiri, Mami water. Mami water nwee the kingdom of the ocean. Mami water na-achị ala mmiri niile. An idiot aga na kingdom onye ọzọ na-akpọ an idiot that never existed, Jesus Christ. Oh, Jesus. But before ihe ndị eme, o nwere one boy si na nga na ya kpọrọ spiritual mother ya ka spiritual father ya. Si ya na ya na-aga na mmiri. Ele ihe ya ga-eme. But the guy si maka ihe na ya ma ebe ya si ya ụwa. So na ya na-aga mmiri, ele ihe ya ga-eme, asị ya na ọ ga-achụ aja. Ya si but na ya nọ around, onye ha si ya gawa na ọ ga-adịrị gị na mma ịlọta weta ewu a ga-eji achụrụ gị aja. Ọ sị na ya rukwara na mmiri ahụ were Fanta wee na mmiri werekwa ego shia ndị nọ around chụọ aja maka ọ na-aba na territory onye ọzọ.
Now, gịnị ege m ntị na gasị na mami wọta onye ọjọọ, you are an idiot. Ịma ihe nwere n'ala Igbo wu idiot ndị riri ọrụ. Because ndị ọcha eriene nọ through those idiotic priests and pastors enwere n'ala Igbo eriene ha nna ọrụ. This guy na-eti Jizọs na mmiri, oh Jizọs ngwa ọnwụọna, that idiot anwụọna. But ihe gbawara m obi wu nhụ otu this guy na-akpọ small pope or little pope, ama m ihe a na-akpọ ya na ụmụ ya, ihe a tọrọ m ụtọ, anya mmiri agba m na this guy anọzighị ịzụ ụmụ ya. Nwaanyị ịhụ na on her own, onye efere taa, onye efere echi, onye efere taa, onye efere echi, before 5 years ndụ those boys alariene awụọna ihe a waste. Ya gbawara m obi. Ọ maka enwe onye kụziri ndị Igbo ịbịaga na mmiri ji ime ihe, and maybe program ha emeghị might be not favorable to the gods of the land, might not be favorable to mmụọ nọ na mmiri. Maybe agaghị praise foreign religion, agaghị ihe mere somebody say Jesus onye dibịa agbalaga. Icheme na mmiri enwere power nọ na mmiri, ị ga-akpọ na ya otu ihere. Ala Igbo na-agbaghara, but ichi ọtụ anyị nwere n'ala Igbo priest and pastor, ọ dị ka this useless bastard a na-akpọ Odimeje. Ọ gara England, nhụ dozi ji ọtụ na-eprezie, hey Idaboski, hey Idaboski. Can you ask Idaboski ma kamgbe nne na nna ya kpara mmụọ ya ojebe na dibia before odibe mmadụ ojebe eje? So that means Jesus onye ọcha that never walked on this planet Earth nyege ike no jeme in the bosque. Our people the useless. Ndị Igbo the useless. Ndị Igbo adịghị useless idiots. Ndị anaghị epromote ndị na-egbu ha egbu, ndị na-achọ ha ndụ, useless idiots. Lenu this small pope ewere ndụ ya laa n'iyi. And the number one, eji her life jacket. Okay, so you know the life jacket, maybe something else, maybe when it came truly the gods the more on a miniature area, then maybe something or both acquire nishi or something but you have life jacket or true her job was the many or Jesus or saved all 9 year 1 year or Jesus and those on them down the person charge and many or promise you charge or whatever fanta win a minute. But you know where Jesus oh yeah man in here carry out alien ndị Igbo wunderi deleted or no ndị Igbo. This useless idiot or Jesus Christ never walked on this planet Earth, has no power, has no energy, cannot kill, cannot give life, cannot take life, because that idiot never existed. Never existed. I can bet you everything I have in this planet Earth. If you can prove any of my evidence wrong that will show contrary that this idiot existed, you can't beat it. The book of Nakamadi, the book, Egyptian book of the dead, the 42 laws of Ma'at, you will see that thousands of years ago, people, a member of priests, with this understanding of Indian day, most of the thing accompanied in the Bible. The goddess of Ma'at, and that guidelines, that understanding, it's already in the Egyptian book of the dead. So, accompanying the Bible, known as Egyptian book of the dead, which is over 20 or 30,000 years before Middle East religion, before all the Middle East religion. All the Middle East religion is approximately 3,000 years ago. But Egyptian
understanding the goddess of Ma'at, the principle of goddess of Ma'at has been in the pyramids of Egypt 10-20,000 years before all the religions of the Middle East. Well, on Ndocha created religion atonde Ndocha created. Ndocha created religion atonde. Onye si jee weta ala ndị ojii, onye ka asị jee nata ha ala anyị. All one thing you have to understand. Ndị Igbo ụmụnne m, this the name of Jesus. You people are dying. That thing has no power. Bano Dumeje, Siana, say they are working the one of the Biafran people. Siana, the name of Jesus has no power. Agoya Sinanande Kano Gapota, na Christmas, Yana Ojumofo. Akwanande Ezebino, Supreme Commander, Noyana Naga to the third year. Apokan na prison. Jim one person Odumeje healing. One person. You can Jim one person back a hearing. You can see Jim one person that is short and boy because healing. One person you can see. Show me one person. Ben Hill who Ben Hill one person no healing. Show me one person Ryan Bonky preaching all around the world, all around Africa, or preaching in a country or Holland. Ryan Bonky preaching all across Africa or preaching in a country Holland, ije na Netherlands, ebe ụmụ nwaanyị nọ na main road, teaching her na glass, ha na agba ashawo for the past 50 years. But Rehebonke nọ n'Africa na-akpagharị. Shim one person Rehebonke hearing, shim one person or robot hearing, enweghị ihe ewu job eji internet na camera na eri ihe the job. As the Biafran spiritual leader, as they are working the one of the Biafran people, Biafran spiritual leader. Only somebody nom nazo. Only somebody nom nazo. I may feel a present nazo. But I may feel it, but I show me line nazo. Although when you nom na, but I may feel a present somebody that I hear nega him puga. Ihe m na-ekwu taa wụ ka ọ dịrị ndị Igbo na mma. As an working one, onye amụma Jiọfọ Amadioha, Jiọfọ mmiri anọ nọ n'ala Igbo, jikwa ọfọ ndị ọzọ, mmụọ ndị ọzọ nọ n'ala Igbo anyị. Ihe m chọrọ ka ndị Igbo kwenyere Chukwu, maka Chukwu wụ mmụọ anyị gbakwutere ọkụ. That idiot never walked on this planet Earth. Onye ndị jiri anya ọrụ. That bastard never existed. As in Chukwu, God of War, according to King James in 1613/14. Also, King James is saying, now Jesus Christ, I have George, Jesus Christ, I have John. Why are you blaming me? As in Jesus Christ as the God of the Bible, that idiot. I don't care where Yahweh or whatever. That idiot also. Virgin Mary, that's upon Chineke. Ali Bonabara. Ali Mepiene. Bonabara. Ali Bufuene. Ali Bufuene. Yendocha Domenala. Hey, Chineke, Ali Buefuene, as the spokesperson of Chukwu. Anamas Ndi Igbo lach. Ndi Igbo hapụnụ that useless idiot Ndocha dominant ala nọ. Soro Chukwu. Hapụnụ those bastard priests and pastors, those useless Catholic priests, those useless pastors, evangelists, and all those pastors. Hapụnụ those idiots. How undabate the agent of the slave masters. Hananano, he retina, were shiake Vaticano, Jenya, were shiake Canterbury, Jenya, were shiake America, Jenya, no job, no hapo chuku, hapo chukwani, libo na bahara, ali bwefuone,
ala Igbo efuone, ala Igbo efuone, ala Igbo efuone. Ọta mmiri kunie, Nworie kunie, mmụọ nọ n'ala nna m iyi afụ kunie, Amadioha kunie, Udo kunie, Igbekala kunie, Nneka ụbọchị kunie, Chineke, ala Igbo na-agba aghara aghara. Udo kunie, Ogugu kunie, mmụọ nọ n'ala Igbo kunienu, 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 ala Igbo na-agba aghara aghara. Kama na ọzụzụ ndị ọgọ m hapụrụ hapụ kunie, ala Igbo na ha efule, ala Igbo efuone, ala Igbo efuone. Ndị Igbo ahapụ Chukwu soro ijiọtụ Jizọs Kraịst. Bastard hapụ mmụọ nọ n'ala nna ha, ihe eji tụọ ntọala nna ha, na-eso ihe ndị ọcha domere. Ala efuone, ala efuone. Ụnụ nna egene ihe mkpuge, nna enyere m ego, nna enyere m tait, nyeme na odozi idiot, one useless idiot jere destroy ndị Sodom and Gomorrah. Today aka na-akpọkwa ntune. One useless idiot kpọrọ na people na Egypt gaa for 40 days and 40 nights. But nju ụkwụ ewepụ agwọ na agụ, nju ụkwụ agmeshi from Egypt cross to Israel in 1 month. Iji horse ị ga-eji ụkwụ shi Israel ruo Egypt in 2 days. But that idiot akpọrọ children of Israel, ndị efulefu that never existed, gaa 40 days and 40 nights. 40 days and 40 nights enweghị ndị bụ ha hụrụ ha ni jụ ha ngwa ele ebe nna ochie nekwa ụzọ ha dị ọsọ na-akpagharị na-agagharị round na. Are you not an idiot? This bastard say na their God kere ụwa. Before Christianity apụtala, the God of Egypt, Amen-Ra, or the God, the creator God. Before Christianity apụta, the God of Iran, Hironazda and Zoroaster, the God they are creator God. So ndị ọcha apụta create ka ha, ndị Igbo ewere ka ha wee na mmiri soro bullshit. Na n'ụwa nọ naanị 6,000 years. Ụwa anọ mana Egyptians anọ mana ndị ojii anọ mana for the past 100 or 200,000 years before amụ efulefu ndị ọcha. Ndị Igbo onye mere nnụnụ ji dị useless, dị iberibe na somebody ga-eje gụọ akwụkwọ wụrụkwa n'idiot. Ịgụ akwụkwọ wụrụkwa n'idiot. Ịwụ a pastor, ịnwere doctorate degree, ewuhụ odumeje na-agbaji chọk, ijere school, petekwa n'idiot. Iwe reverend father, ispendri, ịnwere doctorate degree in theology, religion of your slave masters, ndị gburu nna nna gị. Ịnwere doctorate degree, petekwa akwụkwọ n'idiot. Iwe pastor, ịgụ theology, ịgụ ke, ịnwere ke, ịwụkwa n'idiot. They are working the one. Transcendent the mind. Kagi efulefu re kagina akam gi here because you want church. You want church. The whole pastors, priests, and native doctors on ala Igbo, ha niile gburugburu na-quote the God of the Bible, they are useless idiots. Because that bastard about the God of the Bible never existed. That idiot who ihe ndị ọcha ji rie anya ọrụ. Anybody n'ala Igbo gburugburu na-quote the God of the Bible or na asị na ya na-enweta inspiration ya from the Bible or from the God of the Bible or na ya na-enweta ike from that bastard, that akwụna, that idiot na-ara nwoke a na-akpọ Jesus Christ, na ya na-enweta inspiration from it. That person who an idiot, that person Chineke kpọọ that idiot ọkụ. You are efulefu a ga-ewere mkpara kụwa idiot ka gị na onye ya wụrụ mgbe ewere ji kwa aja Chineke akpọọ gị ọkụ ama nna gị eshi. Because that idiot never worked on this planet. Mr. Prophet, ele ihe ji na-asha na idiot. Iwu an idiot. Onye m ji mata na nna sị gị na iwu idiot. Because ya wụrụ na ị dị awakened,
ị ga-asị m ahịa nwanne, because iwu an idiot, iwu onye riri eri, iwu ọmachara fancha, efulefu ọmachara fancha, eriri eri, an idiot eriri eri. Gaa na Google gị, gaa mee research, mara ihe ndị ọcha mere nna nna anyị ha mgbe ha bịara n'ala anyị. Elee ihe ha mere ha? Akwa egburu ha, gị mere ha slave, akwa ezuru ha oshi, zuru ụmụ ha, buru ụmụ ha, mee ihe niile, buru ego ha, buru ihe niile ha nwere. Elee ihe ọma ha domerele gị na-awụhụ? Those idiot pastors and priests na-eri gị job today. Are you not an idiot? Are you not an idiot? Bịa ọ na fon ka ị kparịa m, ka m sendịana gị ofu mmụọ ọjọọ, ka m sendịana gị ka Chineke kpọọ gị ọkụ ka ị mara. Ọ ka m kpọọ mmụọ, gwa m n'ụlọ nnu, gwa m vileji si n'ime, ka m kpọọ mmụọ nọ na nga ahụ, chetara na ịnọ ya na-agba araba nkụ, echefuo ya, mmụọ ga-abịa pịawa idiot dị ka gị azụ. Kemgbe gị 7 days, mmụọ nọ n'ala nna gị ga-eji aka ya bịa gbuo gị gosi iwu an idiot. Ndị Igbo, land na ha efule. Enweghị people like me, thousands in the next 10 years, ala na-efuone. Ndị ọcha ewere na ya completely. Onwe mgbe m si na m like technology, onwe mgbe m si na m like ha ụzọ dị mma, onwe mgbe m si na m like ka ihe ọma nọ n'ala anyị, asị m ka onye dere ya, spokesperson of Chukwu ndị Igbo, mmụọ nna anyị ha gbapụtere mgbe anyị nọ na nsogbu. Chukwu, ekpem na Chukwu pụrụ ime ihe niile, ekpem na Chukwu kere m nene, ekpem na Chukwu mụrụ nna m, ekpem na Chukwu mụrụ nne m, ekpem na Chukwu nyere anyị ala Igbo, nye anyị ala Igbo, ekpem na Chukwu na ndị ezumezu ya niile, ekpem na Chukwu nyere anyị Ekwensu, the god of war, ekpem na Chukwu nyere anyị Amadioha, ekpem na Chukwu nyere anyị Kamal ọzụzụ, ekpem na Chukwu nyere m iyi afọ nna m na Amadioha, ekpem na Chukwu, ekpeghị m na that idiot a na-akpọ Jesus Christ. Chineke kpọọ that idiot ọkụ, kpọọ nne akwụna ya ọkụ, nne ashawo kọbọ ya, kpọọ ya ọkụ. Chineke kpọọ that bastard ọkụ. Ala Igbo na-agbaghara ara. Ndị Igbo, hapụ na odisi idiot Mbaka, Ebuka Obi, that efulefu, this efulefu, that efulefu, erie na ha nna ọrụ, ijeme na mmiri, na ije akpeela mmiri, iruo n'ala nna gị, kpeela mmụọ nọ n'ala nna gị, ịlaruo vileji isi ala bekee yo, were mmiri taa n'ala, kelee mmụọ nọ n'ala nna gị, gbupụrụ ya ọkụkọ, gbupụrụ ya ewu. Onwe onye si gị nye ya mmadụ, asị m gị nye ya nwaanyị gị, asị m gị nye ya nne gị, asị m gị nye ya nna gị, asị m gị nye ya nwa gị, asị gị nye ya ọkụkọ, nye ya ọjị, gbupụrụ ya kaikai, ka ofe rụrụ arụ zoro iji ọtọ dị ka gị, ka o zoro gị erimeri. Chineke, ala Igbo, ala anyị efuole. Ekele n'ụnụ. Ya otu nwa na-ata ka mmiri, nkwa ya junior pope, ka na-akpọ ya small pope, otu oji wọnd ya n'iyi, o jighị life jacket, ruo na mmiri na-akpọ an idiot, na-akpọ Jizọs. Onye ma ihe ewere Fanta wee gaa na mmiri, were nwa chenji ori, o si na ya ji fọrọ 10,000, ewere kee ndị nọ na mmiri ime saraka, ọ dị ndụ. Pụta na iji ọtụ nọ na mmiri na-akpa Jizọs, o nwere onye nwụrụ anwụ. Ka ihe were lesson to you people, ka ọbụla pope, small pope or little pope or small pope,
awụfuru na mmiri ka ọ wụrụ an example to ndị Lollywood na-epromote Christianity. Echi nnu ga-eje n'ime ọhịa agbara nọ ya pịawa nna azụ nnụnụ nga na-akparị mmụọ nọ n'ala nnụ. You people are useless idiots. Ekele na nnụ ya dịrị na mma ndị Igbo tete nọ n'ụra. Ala anyị efuone ndị ọcha rie anyị. Ana m akpọku ụmụnne anyị ndị na-arụ ọrụ, ndị na-atụ akwụkwọ, ndị ọrụ Igbo, ndị ezigbo mmadụ. Ozi m na-ezi na ana m ezi etu ụmụnne anyị ndị na-atụ ọrụ, ndị na-atụ akwụkwọ. Chineke gọzie nnu. Tụọnụ akwụkwọ n'ụwa niile. Nna atụkwala ya n'obodo ndị ojii, nna atụkwala na ya onye ojii. Jee nọ n'obodo ndị ọcha tụọnụ na ha akwụkwọ, na-atụ na akwụkwọ. Chukwu gọzie nnu. Maka akwụkwọ ndị ọcha tụrụ n'ala anyị ka nne gị na nna gị ji na-enyetụkwa ndị ọcha ego today. Akwụkwọ ndị ọcha tụrụ almost 500, 600, 700 years ago. Ndị Igbo anyị ka na-atụkwara na ha ego. Chọọchị were ego ebuje Vatican, anaghị atụrụ ha ego for inyo. Biko nọ mara na ihe karịa agwụ. Tụọ na ezigbote akwụkwọ so that ka ndị ọcha na-ewetakwara n'anya ego. Ihe ego ndị ha eji chọọchị na-eri anyị ka anyị jee nata ha ahụ ya. Ọ bụghị ihe ọjọọ. Jee nata ha nọ ego niile ha na-anara anyị, na-anara nne gị na nna gị, a na-anara ala anyị niile n'ala Igbo. Katọlik chọọchị ewerechana ya. Na akwụkwọ na-atụ na akwụkwọ ya dịrị ụnụ na mma. Because Christianity wa akwụkwọ wa ọrụ atụrụ atụ, jọbụ atụrụ atụ. Otu ọ dị. Chukwu gọzie nnụ. Udo.